Matthias Ezeaku si na onye ga-eme one lady nwe boy leg onye ga-eji ekpere mee ya ka boy leg agbatịa na ya ga-enye onye 40 million na-egekwe ntị o na ya ga-enye onye 40 million mana ọ bụrụ na ị na-anya na members Matthias Ezeaku ifu na ha need help. You watch the members of Matthias Ezeaku na church omepe ifu na those people never need the help. Ụfọdụ need ka ebidoro ha business. Ụfọdụ need ka etinye back to school. Ụfọdụ need as in ka akpọga hospital take care of their health. Mana Matthias Ezeaku nwere 40 million ọ ga-enye any pastor give a miracle to that leg, that bow leg nwa nwe ka ọ gbatịa. Ama m ihe na-aba kwuru ma nwee unu ghọtara n'ime ya nụ. Igbo ekene m unu Igbo ndị ọma njem na-asị m ka m beta bata n'ọnụ ụbọchị nke taata abanye na anụ unu masị m ihe ya emela anyị na-eke n'ore na afọ na nkwọ afịa na anụ Igbo ji eme unu asị m udo ya adịla nwoke ndụ azụ ndụ mmiri biko na nwanne anyị nwoke anụ nwapụtakwa gị na-ekwukwa wee na-asị na ọ bụrụ na Matthias azanwu ha ajụjụ anụ nwe ọ jụrụ ya that he is a hypocrite and na ọ bụ onye okwu ụgha ka ọ bụ onye ihu abụọ mana nwoke ụtọ Matthias onwe ka esi atọ mana ị na-atụchasị azụ ugwu dị na ọ na-akwa usi wee tụchasịa Matthias ntụcha nwayọọ tụgide tụchasịa ya bọọ ya Matthias ike. O nwere ajụjụ ọ jụrụ na vidiyo wee sị na ọ bụ na Matthias azanwu ya one of them ka m chọrọ iti ọnụ ka unu wee ghọta ebe okwu ya na-aga. Ọ sị Matthias na-asị na Jizọs egbuo na mmadụ. What happens in a situation whereby na-akpọ mmadụ jee ụlọọgwụ to the best hospital attended by the best doctors in the world, at the end of the day the person did not survive? Kezi ihe gbuli ya o Jizọs gbuli ya maka na ndị ma eziokwu nọkwa na ndụ ndị ma asị nọkwa na ndụ, but we will never allow hatred and evil of Matthias overshadow the good that people are doing. Nwanne na-ekele na vidiyo akwụ n'ofu. Ọhaneze ndị Igbo ndewonu. Ọmụ abụ Maazị Samuel Mgborurukwe. Eji m ekene wee bịakwute ndị Igbo siri ike wee na-asị nke onye chiri ya zere Chukwu okike abịa ma gọzie onye ukwu gọzie onye nta. Ihe ọ bụla itiri ara aka ga-aga ọfụma nke na-abụrụ izu ohi ọ imegide mmadụ. Biko ọ bụ na ịnweta meseji a mma like ka ị share ya ịbata online biko you are free to comment on the comment section. We are not here to insult anybody and we are not inviting you to insult yourself by calling us names. Ihe anyị na-achọwu ọganiru obiọma. The most important thing in this life is love. The most important thing in this life is love. Me na-aga church o, me na-aga omenala o, me na-aga Muslim o, me ewu pagan o. The most important thing in this life is love. Maka inwe love ị gaghị enwe obi imegide mmadụ ibe gị. Inwe love ị gaghị asịrị mmadụ asị. Inwe love ị ga na-eme ihe ga-adị mmadụ mma. Inwe love ịnọkọta ụta come on my phone. Inwe love ị gaghị anọkọta like this as in bibe ndụ bitterness, hatred, ebe mmadụ ibe gị nọ. Ihe njiwe na-make this video concerning Matthias Ezeaku, the followers, na ndị abụọ the followers. In anya like this, and when some pastors, Matthias Ezeaku si na onye ga-eme one lady nwe boy leg onye ga-eji ekpere mee ya ka boy leg agbatịa na ya ga-enye onye 40 million na-egekwe ntị o na ya ga-enye onye 40 million
mana ọ bụrụ na ị na-anya na members Matthias Ezeaku, if you need help, you watch the members of Matthias Ezeaku na church omepe. If you those people never need the help, ụfọdụ need to get her business, ụfọdụ need to get her back to school, ụfọdụ need the as in Kabuga hospital, take care of their health. Mana Matthias Ezeaku nwere 40 million. Okay, any pastor give a miracle to that leg, that bow leg one we go batia. Ama me yana ba furu mo we no wata ni mi anu. Matthias Ezeaku won 40 million. Onwere kiro hospital. O le timpu na aba. Matthias Ezeaku won extra 40 million. Onwere keep up to about 40 million is about 40 or 1 million into 40, that is 40 million. Onwere keep up to about money 80 people can have 500,000 naira, because 500,000 naira times 80 people is 40 million, if I'm not mistaken. Yeah, it's 40 million. 80 people keep up to can have 500,000 naira. Each year is 40 million. So Matthias Ezeaku 40 million. We keep up to about 80 people from their own village, from their community, from their relative. About 80 people, or the community also near about 80 people. Can have 500,000 have a bit of business by money. But over 40 million in your pastor. One pastor will heal the leg or what here. Some pastors are Matthias Ezeaku borrow. Wundo mera arrange. Ondo mera arrange. We mera accept that challenge. Yoji meya awu kasi na the pastor na aboso. Those pastors who take the challenge, wundi ya mera arrange. It was Ndi now how pastor mera accept the challenge. They need the voice note. Kasi we by the voice note. You get the voice note, you understand what I'm talking about. I heard them upon bottom. We don't make much noise. Matthias Ezeaku, all of your speech, you are violence. You when they're working, you are violence. In a Johnny get you up, in a Johnny Gadoka, in a onyo on a fool, in a way, down and make a speech. Oh, Gumaka, Paul Chibo, or say fuck you, this and that, the other one. You can't convince people like this to believe you. If you say people can have a more and more. I wouldn't trouble can put you man about it also. But I will my topic today because only want a message. Tag Matthias Ezeaku. Share this message because you want a message. I make sure a message to Matthias Ezeaku and the followers. And the followers, Imana, Asina, Kegesazia, Bible Sina. Now, I'm not going to say why, so you will understand it very well. Okay, let me put it this way. Asina, now, Omatum na no matrum, na ha monyambu na ha na no. Na inenanya, if the followers of Matthias Ezeaku, the disciple of Matthias Ezeaku, the apostle of Matthias Ezeaku behave like Matthias Ezeaku. They behave together. There's nothing different because all of them, you put all Matthias Ezeaku, they will be cursing you. I see you a fool. I see you idiot. I see they want sense. That you should go and borrow sense. The other one is that's now when a log no matter we have that he will die with me. Now get regrets my life. And see, I'm gonna get threatened of life. Okay, you are not threatening my life. Okay, you're telling me that you want to kill me. In my topic about Matthias Ezeaku. Matthias Ezeaku.
achọm ka iwepụta Koran ka ị gbaa ya ọkụ because isi ije ekwu okwu. Yes, it's true that some pastors chiri onwe ha pastor ọbụla Chukwu kpọrọ ha, and I'm very sure about that. God didn't call them. And some prophetess and prophet mere onwe ha prophet, mere onwe ha prophetess, ọnwa chiri onwe ha eze ga pụtazie wee na-eme mpụ na arụrụmana ha na-eme. I accepted that something like that did, but abroad general, it is not general. Abroad the whole pastors. All the form of when the end SARS, when the end SARS was going on, it was peaceful. And then me ona metam uru ndị na-achị anyị ndị ọjọọ ha mụgụ na ya metagom uru ha megini ha plant ya evil. Ha plant ya evil. We cause a commotion. I get to my point. I cause the commotion. Kasi na the answers na how the violence. Why they are not violence? So some of good pastors and good prophets and good prophetess. So the evil ones are run. Most on a pillar, most on a shaky. Beziri. Where by just any church, where feel as where you read the quotes as a pastor, can spoil the Christendom, can spoil the good ones. Now, let me just for example, this is Nigeria. Is it only Christian are spoiling the country? Let me put it this way. Okay, I accepted. Not the Christian now spoiling Nigeria. Accepted. Now, is it only Christians, not even Nigeria? Also, Christians came with even Nigeria, now spoiling the country. Or when we're Muslim, when the pagan, when the different kinds of religion. Now, Matthias Ezeaku, Imu Bible now offer Quran. Matthias Ezeaku, out of with the Quran, getting your video on, Kebayoku. 5 minutes, Kanyagi, only 5 minutes. 5 minutes, Kanyagi, and the Jenny Bayoku, make get shot in a bed lagi, where Lubu State were Bayoku. When a Quran, Garden Lubu State, Iwanayenu. Iwaji in Enugu State. Now for go Matthias Ezeaku, a community ni na esu Quran oku na ha na emaru na ha terrorists on ha nka on ha nka ozo ihe nyere Enugu State with 5 minutes. Enugu State will bring down. Why is this Ija Bambani na Banderugu? Sorry, I'm just trying to bring out something. I'm not condemning Enugu State, because I'm just trying to bring out something. Okay, for example, let me use my own state and do it so that can they do what if I feel bad? See when Matthias Ezeaku Oyabia State. Yeah, when I go Abia State, when I go to Quran, where see near Abia State, near about Quran oku, Nandi Muslim who terrorist or on cause. Abia State 5 minutes. Abia State will bring down. Now, most of Ndi Bianaga as it destroy our youth. Makarana mu bwalamu na patega pata. Kama mejimega eba. Kan negosie unu. Okay, I will go njeba. Here 500 naira. This is money. 500 naira. Look at another one. 500 naira. This is money. Here we go. Okay, hold on. I have I'm going to go to my car. Okay, on the other car, Sha. I want to go charge you a mayor on the other car. I will bring it all the
in bulk. That money, I put him je ebute. Ebute omega ebute. Apatara mega apata 1 naira, 2 naira. Pata ya pata. A jump buti about it. What I want to bring out is Matthias Ezeaku, if we don't dibia na destroy our youth. Na wa habiake buhike. You have never talked about those people. You have never talked about government. Nimo State governor, the first position and the fourth position. The fourth have not become the first position. Igbo Hamakadawa. Okay, this presidential election Iri Ji na onye ọbụla ga akọnde mutiribu na ndị INEC. Pay attention o ya na-ekwu onye na genti. O si na onye ọ na-akọnde mutiribu na ndị INEC we Christian na onye agafe ihe mana ndụ ya ime o ji ekwu datin. Una about the plan Matthias Ezeaku. Ka good plan ya. Una ma o ji ekwu datin. Imana Tinubu made Muslim tickets. Muslim tickets. I have one idea. You will support Tinubu so that come on at the umbrella of Muslim when I fight Christian. Tinubu. Tinubu. When I fight Christians, Magarima no odoro anya no mura Muslim na wuru chibatata na ndị Christian enwe ozi ọnụ odoro ewu na ọka anya all the Muslim chiba today Christians enwe ozi ọnụ like that ego ji wee kwunyere Tinubu Achom couldn't reason it very well. So Matthias Ezeaku is planted by somebody. I want to plan a video. Otoka power in Qatar for here for them. Otoka power in Qatar. Obro today. Obezekere Isiagu na hospital. Ndị mmadụ na-anwụsịsị mgbe ka njugoda ajụjụ ọ na-enwere a patient gabia na hospital a provide there a provide there ọgwụ niile we keep provide a provide ọgwụ niile we keep provide agbada patient ọgwụ niile nwere ike igbu ya no emechoga ha survive then ka egbusiri onye nke ahụ on a patient as maybe why get him I hold ya and what he made the woman she's fine all I got in that very well she's healthy all the ritual for obana dia na ahụ dia mma oro mgbe ọ ga-amụ nwa ọ gara ịmụ nwa mụcha nwa nwụọ and not got a good hospital and a good doctor will take care of the woman. Man, after 2 days or more, what killed that woman? And I tell them that all these people, and I fly Indian for transplant of a kidney to specialists. And some people will not survive it. So in a achievement that most of them in the hospital more doctor and no. Some people want a slight headache. Okay, I want to know a slight headache. About BP, about low BP, your slight headache. Nanisha one more. For me, she is healthy. He is healthy. For me, oya one. Giri buzilonya. Eba wunda Christians ne businde made. Eba
ebe Matthias Ezeaku so ndị Christian no chọọchị na-egbusi ndị mmadụ ndị akịta na nwụzigbenu n'ime hospital gịnị gbusiri ndị nke ahụ oge ọ doctor wee gburu ndị nke ahụ oge hospital wee gburu ndị nke ahụ ka ndị nurse wee gburu ndị nke ahụ Matthias Ezeaku, let me tell you something. E nwere onye ị ga-enye ọgwụ enye best treatment with a specialist with doctor ma ihe ọ na-eme ejicha ihe na a ga-eme ya ama mmecha ọnwụnwụ. Doctor doesn't give life. Hospital cannot give you life. Doctor will only describe drugs for you. Doctor will only describe drugs. Doctor, let me tell you something. I want to tell you something. Let me shock you today. If for all these doctors and the nurses, all how we guessing. That's the reason why they are human being. All the doctor who guess can guess your Jomu how? Can we guess your doctor, a doctor. Is a doctor. Never, ever, na fugofu. Oh, you got doctor. Never na fugofu. Ojogu. Idalata, Isiamba. Ojogu, mother Kurugi eba, Isiamba. Ojogi, in a field, in a too much cold. If we can see air, also okay. Because, oh my God, that. It's only that can cause here in a fugofu. On a mother Kurugi eba. No, we can cause in a fugofu. Oh, no, you dig now. Even though you bang now, on a what a man nazu, or what a gaba, or what a gaba, or what a here, or you not cause here. You just go those things. It was here no, I didn't feel cold. Or what is there no you balaga or describe what drugs for cold for you. Yes, or drug like for example, in when cough, constant cough, and the asusu. In what was Oberana, in what cough, Oberana, in the next thing is malaria. It treats the malaria, that cough and katana. Doctor, is doctor in when asusu, when cough, or drug like how long can the thing go? Is he okay? No more like 1 week or 2 weeks. You can go. No way. 1 miracle, see the boy pussy. Or jog okay, can we treat malaria last? Is he okay? Treat malaria so yeah. Or jog okay, can a typhoid. I'm telling you, my brother, doctors cannot give life. They will only describe drugs for you. Oh, chupuna boya. Go and ask those doctors before a more operation. They used to pray. Before a more operation, they used to pray. Chupuna boya. Obro mad na boya. Come na mad get back to. So this is why I'm just about these things. Now, most of these people, I will also talk to my brother, Bro Chibo, Paul. Give me now some Matthias Ezeaku. I don't think not the necessary because onye ara in a sound a bedroom. You are taking your bath in the bedroom. Onye ara baby na sa chirakwa. Ija sa. Kami ga hapo go there sacha in asa. Cho available akwa ozo mo cho yi ga akpochita ga akwa. Buchi onwa gi. I ga change akwa gi. Mana next thing I ga eme. I hapa ahira asa tika po oso. It means that nobody can challenge God and go scot-free. Ndeli mechariano haji anazeremmeli. Ndeli challenge God haji anazeremmeli. So I'm advising my fellow brothers and my fellow sisters, happen Matthias Ezeaku. Come goes because all the I don't blame Matthias Ezeaku when MGM
On the social. All people in Asia can be them because in the Amaria, Amano, Hamaro, Ebahana Banya. Imano one day will Waka. Ipora Geba, Ipora Geba. Omenala buzu eziokwu na ndụ. Abi, good and fine ekwelu. Omenala buzu eziokwu na ndụ. Agba ihe na-aza. Man in one love. There is no love in you. No single love in you. And you are expecting people to follow you. And you are expecting me to follow you. Okay. Ewe video me. All see that. Na nwere onye chatiri ya. Na that estate on arụ. Na achọrọ ịma ntụ ọkụ. Or go street light or something like that. Na nwere chatiri ya. Onye asịa that na upo onye omenala n'ụzọ as na we their member. Also okay, ya waje verify ya. Verify ya o we wu na eziokwu na onye ahụ member omenala bụ ụzọ eziokwu na ndụ. Na onye ahụ their member ya were ọrụ ahụ enye ya. O we si na ni ya no na bamboo dey work monkey dey chop. Na owo na ya na arụ ndị ọzọ na eri. Na Matthias Ezeaku have draw the line. Okay, what go? Ndo na-enye ọrụ na awụ ndị belong na church ya. Omenala n'ụzọ eziokwu na ndụ. Ndo na-enye ọrụ. I belong na church ya, onye go ọrụ. I belong na church ya, onye ego ga afịa. Abi mana ọ chọrọ ihe ego. Ọ chọrọ ihe ego. Oyo ego general. Ọ chọrọ ka enyere ka oyo ego general. Ọ chọrọ market that another market or market here general. Let me tell you something, Matthias Ezeaku and my fellow brothers. Christians, I don't know why. A4. Let me say this Nigeria. At the 100, Christians are 70. Christians are 70. All Christian, all my fellow brothers in Christendom, we are not donate here for and they donate na one love for charity here. Igbo love themselves. Igbo love themselves. Can love. It is in Igbo love themselves. Love hard. Where is that love? Where is that love? Ofunne namu onobro ofuchupu na eke. Onye na nwere his own character. Onye na nwere his own belief. Onye na nwere ebo like. One of my sister, just my relative. Ask me, I can keep putting Newi. I can put the Newi, but not Newi. He's not a village, but I see him by nature a village. Near like the village. You see, or some near like if you never catch or no. Oh, boy, a small girl, this girl is about 21 years. It's a small girl. Wait for you, your choro. That is your choro. I want to go moto. How go moto like this? Every week I want to actually go Edgar, Lexus or Corolla. I want to wear red color or blue color. Oh, you see the actual pink. Imana moto. He have pink. Moto for pink. Abroad the company about motor. Oh, you motor bara color. Or see the actual pink. Okay, if go a man go for 70. Black. I see the actual white. If you go black, the body white. Here we are choro. Only his own belief. I want to belong on a court.
Matthias Ezeaku, go and talk about them. Popụta ndị aja kpọpụta ha ka aba banye na omenala n'ụzọ eziokwu. Onye ọbụla nwere ebe ọ chọrọ ibilọngụ. Ị na-achọzi ịgwa m na oda GUO na-agba Lagos to East. Ekesin and majority of them. Although which are different bosses, ibeze ipụta inye iwu na onye no so GO ka ga na-agba onwe ga ba na Ekesi, enwe ga ba na Izuchukwu, enwe ga ba na God is good. Na also GO a ọ bụ na ebe GO na ya ebu mmadụ, ọ bụ na ebe GO iwe onye riri eri, ọ bụ na ebe GO iwe fu, ọ bụ na ebe GO iwu nke ọzọ onye na-achọ ịgwa m. Because you are trying to create a scene. You are trying to create, but must know ogu kinachi create. Yeah, ogu kinachi create. Because as I'm seeing you, if there is somebody we cannot do that, join a church, get to the church here. I'm no way, mother Gio. In a chief force of mother, go believe no men and abuses of Bunando. Oh, go down, look at that. I want a wine. Instead of actually, you know, naturally, I shall not decide. Leave me alone. I want to go a shower. I told me, you know, okay, if a force from number no ready. And what way mother I have. Okay, but I says, don't worry. Come for example, Tirokana. Neighbor go to Lagos, but go motor, and each go Corona, kitchen go. Nsi na asi, ni go repens. Na kabi go bensi, as ye the boy for me. Ni go repens, no Benz ki go. You must buy Benz. Manage to go Corona. Go. The money is your money. And I'm telling you, you need to go to the Benz. Nema mugom zwam nto no wani jido maka mwelezi onwe mwozi okwu aka m gị nwa Matthias isi begi achi gbo m ihe mmemme na my own house just isi no begu buru no moto bia put na my own house emebere gate ina put na my gate bagwa mu no ya ka mmemme na my own house no church aka m aga na ma ya aga nka na my own house ndebere na meta ndị na-eso gị ndebere na metara wu ndị na-eso gị because ndị na-eso gị na-eme ka gị maka ịpụtara comment from comment ka ị ga-eji mara ndị na-eso gị most of ndị a na-eso gị ndị ifu na-asụ gị right on enwe ka ewusi nwe ebere ya mmadụ si nwụ n'ahụ ha ọ bụ ụkọchukwu ya enyi onye ahụ ọ gwa Reverend ya enyi onye ahụ ụbọchị a rukwe Reverend na-ekwu ukwe ọ na-abago azi ebe na fanna osoro duo na fanna Reverend ada ebe ahụ jedede ọ gwa nye nwa ya gotere bottle water jenye ya ndị ifu na-eso gị ka ọwụ mmadụ nwụrụ ahụ ije kpọmụta ya asaba n'ihe onye ahụ ma o jekpọ ndị ọgọ mmụọ ọ ndị omenala ba n'ihe onye ahụ most of ndị a na-eso gị na-aga wedding every Saturday and wedding ahụ na-aga ọgwa pastor na-ewed those couple ọgwa reverend father na-ewed those couple ndị ifu na-asụ ride on ndị ifu na-agụ anyị iyi na-aga wedding every Saturday. They go to wedding every Saturday. Ndị ifu na-agọ m iyi ma na-agọ anyị iyi ọwụ na mpụta otu a na jela dịkpọ most of them na-asị gị ride on na-agafe like this ife bagara rush m ka mbego ha ji moto ọ ka mbego ha gia moto agwa m Christian o
ha nwa agwa omenala na ụzọ na eziokwu bụ ndụ mụ agwụ Kristian mana nna agafe ha na-atụcha mma na akwa begote m njin begote m bịa why don't you leave me ka ị chere mgbe your member wu omenala na ụzọ eziokwu na ndụ bịara igbe gịnị iresi ya njin ma ọ gị ya moto iresi ya njin ma ọ gị ya moto. Most of these people na-egwu ya ụmụ ha na-agaba school niile ifuru dị na Nigeria minus Muslim ọkwa Christians nwe ya school niile ụmụ gị na-aga ndị na-eso Matthias Ezeaku all the school minus Muslim ọkwa the Christians nwe ya throughout from A to Z. Enwerebe nke omenala nwe enwerebe nke omenala na ụzọ eziokwu nwe ife Matthias Ezeaku school nwe ya na-aga bụ Christian nwe ya God. Matthias Ezeaku ifu na ashout ya ụmụ ya na-aga school ụgba Christian nwedo school ọ na were be dibịa ka ụmụ gị na-aga Matthias Ezeaku ọ na be dibịa ka ụmụ gị na-aga omenala na ụzọ eziokwu na ndụ enwebe ọnụ school abi enwebe ọnụ school. Anyway, I want to really encourage my brothers and my sisters because people should overlook Matthias Ezeaku. Oh yeah, when he ochi before I to promote Matthias Ezeaku on again concerning your now unless you take Quran so yoku who against Muslim or who against Muslim so Quran oku emana okwu abugo esoze Matthias Ezeaku maka onye nwere ihe ọchị onye just na-make carry noise people are flow na page ya na-akụrụ iberibe ọ na-agba a flow ọ na Facebook ara akwụ ya ụgwọ ọ na-achị ọ na-enwe aṅụrị na-achị. So I think let me invite somebody na video. Come on, Mogabia. Oh no, I can enjoy Ajuju. Okay, Omega Son. Let me invite Omega Son. Let me see whether Mogabia can enjoy Ajuju. I want to ask like 2 or 3 people questions before I will go to bed. Please, I would like to ask you a question, Omega Son. I wish you could come online. Let me just ask you a few questions. Let me ask you a few questions. And I'm also encouraging my fellow brothers and sisters overlook Matthias Ezeaku. Okay, feeling no. So overlook Matthias Ezeaku and his followers. Let them continue. On a very good day, Chukwu bideni ugwe Wendo, when everything was Matthias Ezeaku and the followers. My reality also now face, we have a face where reality of out there. And a very important talk, not even concerning Matthias Ezeaku. Okay, Omega Son decline, maybe or not in a mood to talk, or maybe no, or not busy. So I think I will stop here. I want a question to ask me. You can come on live video. Me, I have question. Yeah, I have question. Please remember to share the video so that it will get to Matthias Ezeaku. Even if you don't share it to any other person, tag only Matthias Ezeaku. The video is for Matthias Ezeaku and the followers. So tag Matthias Ezeaku and share the video. Let him get the video. Nancy, yeah. Because Quran oku, oku, then we against Muslim. That's all. Bondo manje mona jim na connection na video biko nyela ya ka gbasa video nyela ya ka share this video biko gbe notification dike na enweta notification mgbe ọbụla I post a video for maka na channel a ejuna si no ile maka uji aga no gwa werekwa na eziokwu we na achu na fele mba ụwa no ebe nọ na anu onu na nenekwanụ asem na ihe ọma ya emele gị ka ọ dị na mgbe ọzọ.